biko nu ụmụ anụmanụ nwanne anyị nwoke, gịnị mere unu adịrọ romantik n'ebe nwaanyị Igbo unu kpọgotere n'obodo anụnwanụ? O nwere nwaanyị sendịrị m meseji si na di ya na onwere ka o si eme ọ naghị enjoy marriage ya. Nwaanyị Igbo ịkpọgote obodo a gịnị ya na-asụ ofu asụsụ, ịbata isuchicha ilu, mana oluzie na anụmanụ nwaanyị obodo imewe baby what do you want, baby want KFC, baby want McDonald's, baby what do you want, baby say anything you want I will buy for you. Ọ bụzi ya na nwaanyị ị na-anụ anụ ịkpọgotere obodo a ịbata ifuchikọ ilu, o si na ọbịa na-achọ ilu di ya achọ si na ike agwụghị, ọ na-achọ ilu di ya achọ, di ya n'afọ na-eme ọga ọ na-ekwo ya dị n'ime ụlọ ịpụrụ si jesed kwuru jesed, ị nọ na-egosi nwunye gị ịfụnanya ka ife na-eme gị isi adịrọghị mma. Mana ọ bụziara anụmanụ nwaanyị obodo ị na-egosisi ịfụnanya karịsịa nwaanyị Igbo ibe gị na ya na-asụ ofu asụsụ, ifere megbukwa unu. Aka nwunye gị bụ onye Igbo, nwaanyị Igbo ya mụrụ gị nwa ya n'ụlọ na-abụọkwa anaba ya alụ, ị na-egosi ịfụnanya, ị na-egosi ịfụnanya. Unu ahịa adịrọ nwaanyị si na onwere ife na-atụ ya ụtọ gosi na ya na die nọ, na onye ọ kpọrọ die nọ n'ụlọ n'obi osuchicha iro na-adị wọnda ka ife na-emezi. Mana ọ bụziara nwaanyị obodo bụ ife idebe n'ụlọ, ebe a ka ị ga-egosizi ịfụnanya, na-egosizi na ịbụ na ị nwere ịfụnanya, na ịmara enwe adị romantik n'aka nwaanyị obodo, n'aka anụmanụ nwaanyị obodo. Betu nwaanyị Igbo gị na ya na-asụ ofu asụsụ ịkpọgotere obodo a, ị na-atị ya ụfụ, ị na-atị ya ụfụ. Ibugodo na ịfụrụ ya n'anya na ị na-esi ezu ka ọ nọgịrị, ị na-egosi ya, o ji wee na-akọmplen, ifere megbukwa unu.